Ndewo na ndị be anyị abịakwa m ọzọ ka mụ na unu nọkọ. Ibe nji maka ya bịawa tata bụ ka m kọwapụta na unity amaka n'ebe ndị Igbo nọ. Ịghọtago maka na Chineke gọzila anyị mee anyị isi chọrọ ka anyị nọkọ ọnụ na-ekwensu na-agba anyị mgbe okpulu. Maka ịbịa kịta na Anambra steeti ịbụ na otu ibe Chineke nyere anyị bụ indọstrị. Ị na-emepe indọstrị, anyị na-emekwe biznes ma companies na-agụkwa akwụkwọ. Ịbịa n'Imo steeti bụ akwụkwọ kaba na-agụ, na-emekwe tile of business. Then ịbịakwa na Abia steeti na-agụ akwụkwọ na-eme biznes. Ịbịa na Enugu steeti na onwe enye na-alụ ọlụ aka na-emekwe biznes. Ịbịa na Ebonyi steeti bụ ọlụ aka. Anyị niile dịcha mkpa, onye ka Chineke ji wee dokọ anyị ọnụ. Ịghọtago? Ịma na ọ nọ ọnọdụ ka be eze, enwere mpụ nwee enu nwe ana. Ịghọtago na be eze otu a nka esi wee nọrọ maka anyị bụ ndị agọzila agọzi, mana ekwensu bịa na-agba anyị mgba maka ọ chọrọ ka anyị nọkọ ọnụ. Ịghọtago? And otego anyị complain be anyị bịa anyị na-ekwu na anyị anọkọrọ ọnụ. Ọ bụrụ mmadụ ga-emela anyị ya, ọkwa anyị nwa ga-atụba alụ ka anyị esi wee nọkọ ọnụ. Maka na ihe nji ekwulu bụ na nna ekwensu ma ka o si do na ọ bụ na anyị nọkọ ọnụ na nsogbu ga-adụ, o wee were nke a wee sodo anyị abịa onye ọbụla na-achụgharị ibie. Ọ dụrọ mma ibe ije anyị n'anya n'obodo niile mepere emepe ncha nọkọrọ ọnụ, at least onye ọbụla na-recognize ibe ibie na-eme. Ọkwụghọtago? And otu a ka Chineke ji wee gọzie anyị na onye ọlụ aka bịa o nyere onye na-agụ akwụkwọ, onye na-agụ akwụkwọ enyere onye biznes aka. Otu a ka anyị si wee nọkọcha ọnụ, otu a ka anyị si wee gọzie anyị. Ọkwụghọtago? So na ibe anyị ya na-ekwu bụ n'oge ezugo ịkọmplen. Ịghọtago? Ka anyị na-emezila onwe anyị, na-ewu isi onwe anyị good ọmaka. Ọkwụghọtago? Na ọ bụrụ oge ọbụla anyị na-akọmplen ka anyị fight ka n'anya bụ ekwensu. Ịghọtago? Maka na anyị nọkọ ọnụ o ga-enyere anyị niile aka. Anyị zuru ezu, anyị nidere mba n'ọzọ biko ka akwụsị oke disunity anyị na-eme, maka ọ nara eri idi anyị ebe anyway anyị emeghị onu anyị emie. Ịghọtago? Na ibe anyị nidize kịta ibe nji bịa bụ ka m gwa anyị na anyị nidile ibe anyị suppose ị na-eme from today bụ ị na-aga ọgbọ na-eme ekpele nke onye ji nyara. Ọ bụla onye ụka ya na-eme ekpele n'ụka, onye emenala a na-aga ọgbọ ka anyị esi wee nọkọ ọnụ. Na ịnọkọ ọnụ amaka, o nwere ụlọ udo na mgbasa mana ụlọ erike na ịnọkọ ọnụ. Biko ka anyị bụ onwe anyị n'anya na anya ka eji wee kwuo na Igweka. Ịghọtago? And ịma na Igbo amaka anyị na-ekwu, mana ụfọdụ n'ime anyị anara eteke action, ama akwụ the meaning. Ịghọtago? Wee na-asị na mma ebido from onwe m wee na-aga ọbọ wee sị na ọ ga-adịla anyị niile na mma. Anyị ebido nọkọba ọnụ, onye ọbụla tinyela ọgba aghara. Ịghọtago? Ekwensu aka ga-awụ ya n'ala. Ịghọtago? Enu na ana ga-enyere anyị aka. Chineke Chukwu okike abịa ma anyị agbakwute gị ka inyere anyị aka ka anyị nọkọ ọnụ. Ise biko onye ọbụla gọsiwa ọbọ ike, onye ọbụla mebe ekpele ka anyị nọkọ ọnụ na nnọkọrịta amakakwana. Ịghọtago? Ọka bụkwa nwanne unu nwoke Kenechukwu, onye agwalụkwe agwakwu ya ọzọ. Onye nweta ozi anyị atụsa anya na anụgo. Mgbe anyị enwe na the next video. Bye bye, ka ọ dụnụ.